mmadụ ekelekwa m n'ụbọchị nke taa anyị abịala ọzọ na mmemme gburugburu anyị ka a na-akpọ anyị bụ ndị Igbo. Unu mana ụbọchị ikpeazụ anyị bịara ebe a anyị sụrụ asụsụ nke a kpọrọ ngiri Igbo, mana taata anyị ga-eme ya n'asụsụ anyị n'ihi na ndị Igbo si na eme ngwa ngwa eme gịnị emeghara ọdachi. Agwa m nwanne m nwoke ahụ nke a na-akpọ Maazị Uche Ijegalu. Ịnekwa anya n'akụkụ m ihe afụ otu nwoke mara mma nọ ala nọrọ nnọọ ka ndị Igbo si anọ, nke afọ ya bụ Maazị Ambrose Nwanne. Ibera na obodo Kaduna ihe a na-akpọ ya bụ gịnị Onowu. Onowu ka eji mara ya Kaduna gburugburu, mana ka o si na-adị anyị ma mgburu n'oge. Mkpụrụ okwu na-abụ ka anyị ji bịa ebe a taata. Nke izizi bụ na ilegharị anya n'ala Naịjirịa anyị enwere emume dị iche iche, mana nke chere isi ọnụ ugbu a bụ agbamakwụkwọ. Agbamakwụkwọ bụ ihe gbasatara di na nwunye, otu a si eme ka di na nwunye wee biri n'udo, biri n'ofu ụlọ. Nke ọ bụ site na ijere ụka mee ya ọnụmere omenala, ma ya bụrụ nnọọ na agbara akwụkwọ. Mana eji achọpụta na a na-ekwukwa agbamakwụkwọ, ofu ndị ya abụ ha chi ịgba akwụkwọ, ha jee bite ego chekwa ma bankị ụlọ akụ bite ego ka ha nwere ike ịgba akwụkwọ. Emechaa na-agbagharịzi onye na-agbagharị ọnwa afọ oge eriri ụlọ, ndị azọkwa n'ụlọ eji ebi ego bijuo ebe niile ka egbuo efi maka na obi gburu efi, ọ ka egbuo ịnyịnya maka na ada gburu ịnyịnya. Nwanne nwoke Onowu, azụ chọrọ ijikwu na ihe abụ ndị a na-eji ebite ego maka agbamakwụkwọ. Chere okwu iji nwere ịgwa ha. Nke dị ya bụ na anyị nwegodoro nsogbu, o nwere ihe na-enye anyị maka na asụsụ Igbo anaghị anyị. Agbamakwụkwọ anyị kpọrọ anyị ma ihe agbamakwụkwọ, mana o wutere m butesie m ike na ịbịa na ọgbakọ dị iche iche eji mara ndị Igbo, anyị na-emezi ka anyị were afọ ọzọ wee cherizie ihe a ndị Igbo na-akpọ agbamakwụkwọ. Ihe apụta ebe a na-enwe nzukọ n'ihe gbasara ka agbamakwụkwọ mmadụ gaa ọfụma, nke ndị oyibo na-akpọ Committee of Finance. Asị ka ekpere mmadụ ekonye ọzọ wee kpọgbuo Olisa wee na-asị na agba mmadụ a na-agba na a na-ayọ Chineke na ntụziaka ka ọ bụrụ wee na-asị agba mmadụ wee na-asị ọnụ kata m na-eche nsị ọ bụzụkwara Igbo a mma ka ọ bụ Igbo ọzọ. Mana nke dị ya bụ na nke dị n'ime ya bụ na o meziri onye ọbụla na-ekwuzi onye chi ikpe ekpere ma ọ chọọ ikwu ọsọ agba mmadụ. Na-ajụ ofu onye na mmadụ na-abụrụ n'ime kedu ihe bụ agba mmadụ? Ihe ndị Igbo na-akpọ ya bụ agbamakwụkwọ. Ihe eji akpọrọ ya agbamakwụkwọ bụ na ọ bụrụ na aga n'ụlọ ụka ebinye aka n'akwụkwọ, kwee ihe dị iche iche, nke nwoke tinye aka n'akwụkwọ, nke nwaanyị tinye aka n'akwụkwọ, nne na nna tinye aka n'akwụkwọ, onye na-ahaziri ha ọnọdụ ya na nke a na-akpọ sponsọ etinye aka n'akwụkwọ. Nke ahụ na-akpọgide agbamakwụkwọ aghọtara m agba mmadụ aghọtara m. Mana abịa na ajụjụ gị na ihe njikwanụ eme ka nwoke na nwaanyị biri nke bụ na ha na-enyere onwe ha aka wee na-ata ya ha eri na mmemme ka a na-emekwere eji wee na-asị ọ bụ na nwoke chọta nwaanyị na ya ga-ebi nke nwaanyị kwete ka wee jee mezie mmemme, kpọọ nne, kpọọ nna, kpọọ ụmụnne, ukwu na ibe, kpọọ ndị okenye, ha wee bịa kpọọ ezi eri na ihe dị otu a na ha ma were mee. Nne na nna na ha kwekọrịtara nne na nna na-abụ si na ha kwekọrịtara ihe a wee mee. Mana a bịa na-emezie anyị na-ahụtazi na o nwere ihe ndị Igbo na-akpọ kọmpetishọn. Owozi kọmpetishọn ana-amazi aka dị iche iche. A na-eme ihe a wee chefuo na ntụziaka niile aha na onye a nwere ike onye kwere gị si na wedin asị na wedin onye nke a ma na mmanwụ onye nke a na ọ karịrị n'ọwụ itinye ego ebe aka gị ya. And ego anyị na-etinye
ya agba mbọ hụ na ọ bụrụ na ịgbasịa akwụkwọ ụlọ nakwa na mgbe aka ya ebidozie diwezie dịka di na nwunye wee chọbazie n'ego anyị na-eji eri nri wee na-edozi ahụ wee na-eme ihe dị iche iche mana ọ na-ewute m na mmadụ ya akwadosi anya na nwunye ka ha ejide aka ka ha jee gbaa akwụkwọ were na-agazi beyond their pocket ya na-agafezi etu ha si were kwado ịma na nwere ego wee na-agbagharị na-aga ọtụtụ ebe dị iche iche na-achọ ego ọ bụ na-emepe ise nka ka ezi tinye ebere ka esi emebe ego maka na ọ bụrụ na ịkwadobere agbamakwụkwọ a na-agba a na-akwa na-eme ya mmadụ si iwuriri ibu na ị ga-eme ya ọkwanụ mgbe iji kwadobe na nke dịkwanụ mkpawo iji fụ na nne na nna nọ ụmụnne nọ ewekwa ụgwọ isi na ụkpụrụ nwaanyị dị naba ịkwadotezie agbamakwụkwọ ebezie n'ihe dị isi chọọ o nwere ka a na-akpọ mọni ma ịga ime n'isi ụtụtụ isi ụtụtụ ndị gị na ha wee ụnụ ga onweghị ego a na-atụ mmadụ wete n'ụlọ nọọ ịgbasa akwụkwọ nwunye gị naba tupu na ewute na ihe m na-afụzi dịka abụrụ daalụ ndị be anyị na-anụghị ihe nwanne nwoke Ambrose mana mụ na onwe m abịa m na-emepe anya na-emebi ihe anya ọ na-ewutekwe m mana okenye bụ okenye kwesịrị ịma na ihe na-akọ ọkụ i were ego ị ga-eji onye nwunye gị nri n'ụlọ ga ịgba akwụkwọ agbasị akwụkwọ a ga-atazi aja mana ihe nwepụrụ ihe chọpụtara ya ibu nta ịma aka ọ na-enye nsogbu maka na onye adị na-atụba anyị gbere efi na-abụ iwu m ji egbu efi na-abụ achọrọ m ịgba akwụkwọ na ebe họọlụ adụghọ ebe ụlọ etere penti betụ mara mma mba achọrọ m ka m mee achọrọ ime na kanopi achọrọ m ka m akpọ nke nọ na kọtentị ka atinye nkwụ oyi esi ụmụnne ya niile mana ịmarụ na agwa agbachakwa ọsọ eme gịnị agụọ agbachọsọ agụọ maanyị maka na nwoke adịghị ekonye aka ebe aka eruo ịya agba mbọ iwepụ aka enwe n'ofe tupu ome gịnị aka mmadụ maka na Naijiria nọ n'ime taata o nwere bọsị ije kwụọ nwatakịrị nwaanyị si ya biko nyejakịrị ka anyị ozi na nwunye ọ sị gị na anya ga-agachi ịgba akwụkwọ n'eluigwe isi ya nwanne enwere m ego eji agba akwụkwọ n'eluigwe nke nwere ịgba akwụkwọ na gị na-enye n'ụwa ọ karịa gị hapụ o nwere ihe a na-eme oyiwu anyị eme maka na ebe aka rụrụ nwoke ọwa rụrụ nwaanyị onye megide onye kwuru ihe ịma na ihe ọzọ nwere ikwu n'okwu ahụ na ịna-anya efu na ụmụ nwaanyị enwere nwaanyị na-agba mbọ ka ya na-adị kwado ezinụlọ ha ma ha makwa na ọ na-agbasi akwụkwọ na ọụzi ha na-abụ ka ọ dị ịgba mbọ fụ n'ezinụlọ ha na-agba ọfụma mana ọ na-ewute m na ọtụtụ ụmụ nwaanyị na-enezi anya na-etinyezi di ha n'ọmụmụ maka na nwoke na-atụkwanụ nwaanyị dị ya mma nwaanyị ọ fụrụ n'anya wee lụba ndị ụfọdụ na-abụ ọnwụ na ha nweta nwaanyị agwela onye ahụ ka o si wee nyezie onye ahụ ihe a na-akpọ kọndishọn n'ọkwa n'otu a ka onye ezi wee dị ọ bụ na ọ bụrụ otu a mụnwa ma mụkwa ndị ụfọdụ ụmụ nwoke ya tọgbọrọ onwe ha eziokwu gwa nke nwaanyị biko otu a ka akara m mmemme nwunye etu ahụ esi bụrụ ya n'obi ọ bụrụ na o kwere Chineke ma anyị kwuru eziokwu ịchọba onye ọzọ Chineke ma ama rọpụtara gị onye dịka onye ahụ maọbụ onye kere onye ahụ mma ka ị nwere ike wee kwado onwe ọfụma ị ghara ịnwụ n'oge ọkwa maka ịnwụ n'oge ka ike maka nwoke ya emegide ka ebe ọ na-agba mbọ ka ukwu agbajie na onwe nsogbu anyị na-ahụ na nke nwoke agabana and nke nwoke gaba nwaanyị achọrọ onye dị ya mma otu a ka ọrụ nwanne m nwoke ekele m gị kenezie gị ike maka na ikpuru okwu abụọ ya ka nwa afọ Igbo maka na ihe mere asụsụ Igbo ya atọrọ ụtọ ọbụla o nwere ihe niile mpụtara na ndị Igbo enwere ụta ga-esi enye maka ihe ọbụla enwere ka ga-esi enye nche ọtọpụta bịara afọ eri ya
mana ka o si na dị anyị kere ike si ezi ego ike ndị na-ege anyị ntị na ọnụgo ihe nwanne ya nwoke Ambrose ọtụkwa bụ ihe eme ihe kwesịrị ime maka na ọ atụọrọ ofeke atụọrọ ọma atụọrọ ofeke onye isi n'ọhịa ịmakwara asụ sụọ n'ikwe ịmasụkwara asụ mba ịsụ ya n'isi gị sef ọ ya ka mma ịsụ ya n'isi maka ime ihe ekwesịrị ime oyiye ihe ọ ya dị mma ka ị ghara ije na tinye aka n'ebe ọ bụ aka ya rụrụ maka anyị chọrọ ịnụ nwaanyị anyị chọrọ ịgba akwụkwọ ma ọ chọrọ ịgba mmadụ ka ike si ebuzi ekịta ma ọ bụrụ ịgba mmadụ agbamakwụkwọ ka a na-apịa biko ndị be anyị na-enyo ihe oto kụziri ime ka o wee mee gịnị ka o wee yie ihe maka ndị nna mụrụ anyị kụziri anyị inwe ndidi maka ịlepụtakwa ihe a ndị be anyị adịghị enwe ndidi achọrọ ka m mee ka Ambrose ka o mee ka uche o nwere ka ọ dị otu ahụ ekele m unu kenesi unu ike mana ọzọ dị ka ibe anyị ga-achọ ịkwa ọrụ n'ihe ọzọ maka na onye agwa arụ ya gba mbọ nụọ maka ndị Igbo sị na a na-agwa ntị ọ na ntị ya nụọ ebere isi ma ntị ma isi ma ọnụ ma anya ha ntị anyị ejebe so n'ihi nke a ọ nwụrụ ihe ọzọ anyị kwesịrị itinye ọnụ ileba anya na Naịjirịa tata bụ anyị ka nọ n'ọnwa nke mbụ na 2023 ọ bụ ya ndị na-achị anyị si anyị na agbanweghị ego anyị azụ ahịa ego ọfụ na-agbanweghị ego ọfụ na bekee 200 naira 1000 naira 500 naira ego atọ na-agbanweghị mana ị na-anya tata bụ 23 n'ọnwa nke ise ego ahụ ị na-anya n'akụkụ na-abụ ị na-anya n'aka nri ọ dịghị ya ị na-anya n'aka ọ dịghị ya ị na-anya n'iru ọ dịghị ya ị nekwa ya n'azụ ego adịghị ya nwanna ego a ọ esi n'ikuku wee bịa maka na tata ekotuku m na-akpa ka bụ nke ochie ihe na-atụ iju ebe a nwanne m nwoke Ambrose gụnwa mbụ Onowu ama m na Kaduna amaghị ama ịma na okwu a onye ọbụla na-ekwu okwu a iwere nke ọfụrụ aha mpụtara apụta nye onye na-anya ọgbatumtum ọ sịrị nye ma nwunye nye ma maka ya ewetakwuru m ya nne ụmụ kasị enyi ya mana ka o si na-adị ego Naijiria tikwu ya na akpa abụrụ ma ise kedu ihe ị ga-agwa ndị ahụ na-adụ ego ahụ maka na etinyewe ya bụ iwu abịagoga ma bunye ka ibu ilo na Tinubu kedu ihe ị ga-agwa ndị be anyị makwa ndị Naijiria niile gbasatara ihe ego agbanwe nke dị na ya iji gbuo onwe anyị nke bụ eziokwu bụ na unu kwuru etu mgbanwe ego a si were bido ndị mmadụ na-eri anya ma anyị nwa bụ ọrụ anyị bụ ọrụ nta akụkọ anyị nwa na onwe anyị lebara ya anya wee gaa n'ime wee chọpụtasịa ihe butere ịgbanwe ego a wee na-afụ na ọ dị politikal intention mana nke bụ eziokwu bụ na ka m si afụ ya ndị ọ bụ ọrụ ha imepụta ego a kesie na steeti dị iche iche na Naịjirịa bụ ndị Central Bank of Nigeria nke a na-akpọ CBN ha nwa na-agbakwanụ mbọ ike ha mana ọ dịghị m nka enweta mmiri ka ha si were chọọ ya bụ na ọ dịbụrụ much in circulation mana ha nwa mana ọ dịbụrụ much in circulation wee na-agwa anyị na mgbe anyị eyi nrugide ochie wee ruo ọ bụrụ oge amaghị nrugide bụ na 34 of this month January and ị na-anya efu na deeti a na-ekwu okwu ọ fọdụrụ abalị asatọ and ọ dịghị m ka ọ bụ ihe anyị emenwu ya bụ anyị mara na-ekwu okwu na ịgakwa na bankị dị iche iche abalị ole na ole anọ m na bankị wee na-ele anya na-eleghere anya ndị gara iwere ego na ndị gara itinye etinye a na-agwata na ndị agara itinye etinye gara itinye nke ochie na ndị gara iwere ewere
gara iwere nke ọfụ a na-enye ha nke ochie na-enezi anya na-abụzi ebe a na-enye nke ochie wee jụba ndị isi nọ na ba na n'ụlọ akụ anyị kedu ihe pụtakwara ihe nke a sị na ha enwere ego ọfụ n'ime na ha enwere ego ọfụ na ọ nwụrụ mmadụ bịa dee akwụkwọ na ego ekwa na ọ chọrọ ego isi a na ego adịrọ maka na ego ọfụ adịrọ so na nke ọbụla efu ihe eme gịnị ihe enye ya and ọ bụrụ na i mere ya otu ahụ ụmụ ndị nwere mkpa dị iche iche ọ bụrụ isi ha bịa mgbede bịa echi maọbụ bịa izu ụka ọzọ na-abịa abịa nsogbu ya abịa ịmara ka o sudoro onye ahụ nọrọ ihe kpatara ya mụnwa agbakọchaa wee fụ na oge a na-ekwu eruo ego adịka oge a ruo ego ama mma ebe a nọ afụbeghị m 200 naira ejiburu m anya m afụ ya nke m fugoro 1000 na 500 mana ekwepụ 200 m wee jiburu anya m afụ ya nke kara abụọ kọrọ n'isi mere o nwere gọvanọ na Naịjirịa n'osi na anyanwa ejiburu anya wee ego ọkụ ya ọ bụ na gọvanọ na-apụta ndị okwu a enyewa bụ gọvanọ ejiburu anya wee fụ ego ọkụ ya ezi ha nye ọnwa nyere akara n'ogbe ga-afụ ego onye ahụ na-eburu ndị mmadụ ibu n'ime ahịa ga-afụ ego ka onye na-akwaboro ya afụ ego ihe dị n'ihe a bụ na ihe a dị ka nwoke mụrụ ụmụ iri ma ụmụ iri na ise ka anyị ji n'ego ọ ga-eji onye ha anya ọ gaghị ego onwe ya mana ọ ya agba mbọ na Chukwu ego maka na ihe ahụ ya bụ mana ka o si na-adị afụrụ ego afụghị ego a ga na-ejiriri ego na-azụ ahịa na Naịjirịa otu a ka ọ dị kisi ekwubie na bekee mbụ n'ọdụ politikal ekwutere m ekweta mana ajọ ọ chọrọ ịyọ ndị mmadụ maka na abịa n'elu ụwa anyị nọ n'ime ya onye nyefekwu Chukwu gaha na ọ bụ gọọmenti Chukwu gaha na ọ bụrụ gịnị gọọmenti etiela iwu a biko ndị ada na ego a gbanụ mbọ naba na ego a ndị agha bụ enye ha sị mara ha ma nne ya gbanụ mbọ maka na ha pụtara echi na ha nwere ike isi na ada anazi nke ochie ahụ nke ị ga-eme ya gba mbọ ka ị na-anata mụ anata ego na-apụta na-apụta n'ike n'ike ndị niile nwere nke ha nke ochie n'ụlọ biko gbanụ mbọ oji enyere n'ụlọ akụ maka na ọ ya ajọkwa njọ na ị nwere ego gbapụta gbụta ero ọwọzi akwụkwọ nkịtị gbapụ gbasi ike si were ego n'ụlọ akụ o wee bụrụ na ị mere gọọmenti maka na ịbịa mkpụrụ ego a na-abụghị ọkụ ọ bụrụziri ọbara na ọzọ dịka ya bụ na etu a na-ekwu na o nwere ndị obere nye ego ochie ajụ ọ nwekwara ndị obere nye ego ọfụ ajụkwa ekwela na ya bụ ihe gbagwotere anya mana gụnwa bụ onye obere nye ego ọfụ eju ọ nwekwara ka ọ dị gụnwa bụ obere nye ego ochie eju ọ nwekwara ka ọ dị mana ihe anyị ma na kịta na nke ochie na nke ọfụ onye nye gị nke ọfụ nara onye nye gị nke ochie nara maka gị na onye abịa nwebe nsogbu ndị uwe ojii bata na ya ịkwụba ụgwọ ihe ata afọ dị n'ime onye a nwere ike sị na ịnagoro nke ya ga-eji so na ọ ya aka mma na onwe nwere nke e nyere gị na mmadụ mee ihe enye gị ego ọ bụkwa ha na ego dị mma ọzọ kasịrị adapasị nke a ya asị na ihe dịrị na ya nara ego ka anyị na-emegodo federal gọọmenti na CBN anya anyị mara ihe obi ha otu a ka ọ dị ekele m ụmụnne m kelekwa ụlọ ọzọ ndị na-ege anyị ntị ịnọ ọha dị ntị dị otu a maka na o nwere ihe m ga-amụta n'ime ubi nwere ihe m ga-amụta na ihe nwa maka na o nwere ebe ọchamara o nwere onye mara karịa ibe ya nke ịma ọ nwere onye makarịa gị nke mma o nwere makarịa mma onye gbasara ị ga-agwa ndị okwu gbanụ mbọ unu na-eme ya ọ ihe na-adaba maka na ofu Naijiria ka anyị nwere onye mụ na ya na ebe a taata ekwubugo m mbụ afọ ya bụ Maazị Ambrose Nwanne afọ m na-akụzi mgbịrịgba ebe a mana ka ya akpọkwa afọ a
afọ m bụ Maazị Uchenna Ijegalu. Nnuchi nweta anyị ga-enweta anyị n'igwe ntị na 080 36 43 9671 ma ọ bụkwa na 0809 46 206 n'igwe ntị. mana ịchọrọ inweta anyị na ihe nke a na-akpọ social media handle ma ọ bụ na nke W a na-apịgharị, ihe enwetakwa anyị na www.procyonnews.com www.procyonnews.com maka na ndị aghọtara ihe na-ekwu maka Procyon ka sụọ ya na bekee unu eghọta. Ịchọrọ ịma ka a spell to Procyon, ọ bụ PROCYON. ndị be anyị ndị Igbo bụ enyi mara na steshọn na program a ka anyị na-akpọ Anyị Bụ Ndị Igbo, ebe anyị na-achọ ịgba mbọ ka ụmụ Igbo be anyị na-amụta asụsụ Igbo maka na asụsụ anyị na-anazi ana. Anyị na-agba mbọ ka ụmụazị anyị wee mara na ya na-akpọ ihe a ji eri nri bụ efere, nke ji esi n'aka bụ ngaja. Ịna-ana bụ ịna-ana, ikwu ọtọ bụ ikwu ọtọ. Agụ na agụ ma ọ bụ asụsụ anyị ka ọ ghara ịbụ na onye a sịkere afa dọta afịa bụ Jem Pọl abụrụ afọ Igbo. Biko unu gba mbọ na-agba mbọ na-atinye uche nye anyị na-ekwu maka ya agwagwu na ebe a na oge adịghị anya anyị ga-emepe ebe a ga na-akụziri ụmụazụ Igbo just 1 hour Saturday niile 1 hour ka ha na-amụta nke na-akpọ the basics. Agụụ na agụ m achọrọ m ije ahịa, afọ nna m dị ihe a, afọ nne m dị ihe a, afọ na akwụkwọ m dị ihe a. Onye nkụzi anyị pịara m ịtarị mgbere ịmụ ihe a mgbe mere ugbo na ugboro ịtọ achịkọta ya ọnụ ọwụwa nnukwu ihe. Gbaanụ mbọ unu na-amụke dịka kpakpando nke unu bụ. Ekele m unu, anyị ga-afụ unu ọzọ. Anyị bụ ndị Igbo. Anyị bụ ndị Igbo. Ndewo. Thank you. Imeela my friend.